Igbo ndị ọ ga-adịle mma obi bụ mma mmanụ ọ mụ bụ Dr. ChukwuEmeka Nweke ọgụ karịrị ọgụ na Nteje abụọ ọgụ anyị abịaghị Ajofia anyị abịaghị aja agụ na Ajofia wee na-eli aja onunu ka anyị bịa ka anyị kpochie ọgwụ ka anyị bịa ka anyị kpue unu fọ na-atụrụ na-alụ ọgwụ unu fọrọ mgbe na ngwongwo anyị ji wee bịa ọnwa ndị anyị bịara ka anyị kpue eli ọnwa ndị anyị bịa ka anyị mebiela ọgwụ maka na dibịa kpọgidere gị ọgwụ megidere gị ewele sijekwa ka egwuele gị iwe kpochiele gị onunu onye ahụ na ị ga-afụ mmadụ bute ego tata echi onye abụ nwa n'ike ndị nwere ahụ bụba ahụ ego ebe ndị nwere anwa na-agụrụ agụ onye nwere ahụ ka esi ene ego nwanne ife ọbụla emere n'ụwa dị n'ekwe onye nwere ahụ dị n'ime ya mụ gwara ya ibute arụsị mma ahụ metụpa nkịta ife na ọbịara grand ka anyị nọ aja agụ ọrụ ụlọ ị ga-afụ ebe a ị ga-aba Ajofia ndị Nteje abụọ bụ na ya ka anyị nọ tata onye ndị a gara ụlọ fatịsịla aja obodo anyị wabịa ije a ife nna gbanye bụ egologologologo je ya ndị nwụrụ anwụ ibe kapalia nna gị eketazi ọkụ ya nne gị eketa ọkụ ya maọbụ nwanne gị eketa ọkụ ya maka ọ nwere ya olile chọrọ ọ nwere ndị ọyị gị nwụrụ anwụ enyi na Ajofia ọba ka ị na-eje enye nri ọ ndị nwụrụ anwụ bụfa anwụ ego ọbụla ifere mere n'ụwa onye nwụrụ anwụ dị n'ime ya onye nwụrụ anwụ ka esi n'ime ego o nwere dị ndụ esi n'ego mbụ wee na-ekwu ndị nwụrụ anwụ nwe ego a bụ ka ikpe onye ndị nwụrụ anwụ ka fa bunye ndị a anyị ji wee bịa tata ike nwanne aba anyị ga-arụrụ ọrụ ka anyị jiesi ike 2023 aja agụ ka anyị nọ tata Ajofia ka anyị nọ ikpochi unu na aja agụ ọsọkwa tere ala ya ga-enu eleta nwedebe ga-eme gị maka adaka ndị nwụrụ anwụ na enye ego ndị nwụrụ anwụ ibe akpọ ogo oku na miro kpọ ogo oku na alụsị ka akpọgbuo gị ka egbuo gị n'ike ndị nwụrụ anwụ ajụ famụkwọ ka ịbịa ịbịagoro tụgharị gị azụ onye bụ na ị ga-afụ mmadụ enweazị ntịfentị ya na 2 hours ebe ụlọ 3 hours 4 hours ele ekpe na mmụọ ọ bụ na ndị nwụrụ anwụ na aka ndị nwụrụ anwụ nwere na ya ọ bụ na ndị nwụrụ anwụ nọ ya lia ọ mesị ọma na agwa na oge akaruru ọ bụ na agụ na ọ bụ na ndị iwu ndị nwụrụ anwụ dị na ọ bụ na iwu ihe na-ewu ndị nwụrụ anwụ adulia ọma ntetezi ya bụ nna gị unu bụ dibịa gị lụgidere gị ọrụ gbu adụlụ gị ji aja agụ ekpochieli ka onunu o nwere ife omi ndị nwụrụ anwụ nwere ego ndị nwụrụ anwụ na-agụrụ agụ wee bunye ọfọ tata owo si na ị ga-adị ndụ ga-adịrị gị amaka emele gị eke ọya bụ nwere masị na ị ga-anwụ ya abụ ga-anwụ ọmasị na ọ ga-ata isi gị ndị ụlọ ga-ata isi onye ahụ abalị egbu gị egbu nkịta bụ onye n'obodo ata isi ya obi anyị adị fasa famili anyị adị ma emela anyị ma eme nna nke ndị nwere ka mbụ ịtọ ndị na-akpa nzu ata ata aba nzu na ọka aba nzu na ọya aba nzu na akwụ abịa n'ụbọchị ndị ga na-aba ọnụ ụzọ ka nzu ọya nzu abụ nzu nkwọ nwoke mere nwoke mere nwa mere mere Igbo onye mụ ọja onye nwụrụ agwara ya nwa ọja ahụ na onye na-ekwu okwu bụ ka nwoke mere nwoke mere nwaanyị anwụ ike ama zụtara ama nwa nwa ike ndị na-alụla ama nwa nwa ike pantị ama nwa nwa ike ndị na-alụ aba ama nwa nwoke na ebe mma eme nneka ọ ya bụ nkwa n'ụbọchị na ebe nkwụ mmadụ na mmadụ ebe nkwụ ọ dịgoro unu mma jụọ nsọ ya bụ unu ka anyị na-ego na ekpochi unu ekwu ndị nwụrụ anwụ ego fada agụ ike fada agụ ike fada anwụ nọfụlụ ịwa ji bịa kpatụrụ anyị ji wee bịa maka eji ekpuchi onunu ụfọdụ chọrọ inwe ego mafa chọrọ anyị ga aja a na-achụla ego aja onye si na aja na bụ na ahụ n'aka ị na-awụ ya ebe ọbụla bụ ọgwụ agwara agwụ ajọ nsị ajọ ọgwụ aka ị na-emebi tata ihe ndị gboo metere n'aka ị na-emebi onye ọbụla na-awa gị aka ị na-ekpu tata ọyịbe ikwuru abalị egbu gị gbuo onwe ọyịbe ikwuru ọsụtara onye ewu ahụ n'isi ọgwụ anyị ka ọgwụva ọ na-akọkalị ọgwụ ọbụla ọbara ọra nye nwụrụ anya abịago bụ unu aja agwa kpụrite nweteju na aja agụ nye nwụrụ abụba nwe ego dị nsị aja ọgwụ gaga na ogu ogidiga ntụ mgbede